Ọhaneze Ndi Igbo ndewonu ọkwa na ije ụwa. Ebiko achọrọ m use opportunity ka debunk all the lies of onye na-akpọ Nmiri Eweilo na Igbo mma dibia chọrọ ka o deceive ndị mmadụ. Mana before then, enwe one reverend father pụtara ebe ụzọ gbara ịtọ achụrụ aja were ma ihe obere akpati ndị kechiri ekechi. The father kwucha okwu ọ ga viral. People for the evil exposure, as they expose evil agenda. They are Nmiri Eweilo madibia na Igbo mfia we choka ko convince your people gba ha na oburu ogwu. Watch the video, I'm coming back. O wolu manya na inenego nya bụ ife onyonyo nwanne anyị nwoke bụ Reverend Nmen ngwachazielu. Asị m ka m gbazie nwanne anyị nwoke bụ Reverend onu ka m gbajizikwe ụmụnne anyị ndị na-enele nya bụ ife onyonyo ka m gbajizikwe onu. Ibu anụnwa na ọdụ ka ibu aja afọ nwanne anyị nwoke fụrụ n'ụzọ ọmọ na adani. O nwere ife ụnụ na-amarọ odo mmebule mụrụ unu maka na mgbe m na-eje ụka ndị ụka mere ka anyị malụ na ịfọdụ anụ ụdị ife a na-abụrụ cross, na-abụrụ olive oil, na-abụrụ olive water, na-abụrụ sakramenti ndị ụlọ ụka nke malụ nọ mmadụ ka eji ewe kechi. Mana mụ chọrọ ka nkụzi elu gị ife gee m ntị. Aja ọbụla ịfụlụ n'okporo ụzọ, ịfụlụ n'ụzọ gbara ịtọ, ịfụlụ n'ụzọ gbara ịnọ, ịfụlụ n'ụzọ ọbụla ọ bụrụ ọgwụ ka ọ bụ. Adịghị agba ọgwụ ebupụta n'ilo. Na anyị na-asị ndị mmadụ jebe na omenala jebe na omenala bụ eziokwu ka ọ bụ na ụka bụ scam. Ịgba gị nke bụ eziokwu. Mgba na-ege ntị na ife anụnwa bụ nkata. Ife nkata anụnwa kontenili ọ nwere ife dị n'ọchụchụ aja. Onye ahịa asị nya kwa ụdị ibu a ọ dịrị ọlụ amụ mmụọ ji wee kpoje isi n'ala. Onye asị nya kwa ụdị ibu a were ife melụ na-eji maka ya wee si akwa ụdị ibu a ewewuli ike ọ bụ na onye bụ na-alọ nlọ na-abụ akpati ozu maọbụ na-abụ ọnwụ maọbụ na-abụ ọnọdụ ya na ndị nwụrụ anwụ. Ibu nụnwa bụ ibe a na-akpọ ya bụ ibu ụmụada maọbụ ibu ọgbọ na uke maọbụ ibu ndị ọgbanje maọbụ ibu akalawele maọbụ ibu uke. O dipendele otu o si wee daa. Asị m ka m nwekọta one ma ọ na-anụnwa wee kụzie o riri nnebe ibe na-etinye. Ụmụada ahụ bụ mgbe na ị ga-edina na nlọ wee na-afụ mama nnukwu gị nwụrụ anwụ, wee na-afụ onwe gị ebe ị nọ na-agụ ebe ị nọ na praịmarị skuul egosogolu mgbe tara aka, wee na-afụ onwe gị ebe ị na-agba bọyị ọ gị gbasagolu bọyị, na-afụ onwe gị na vileji ma gị n'obodo Igbo ma na township ọbụla ebe ị na-afụ akpati ozu, ebe ị na-anụ na mmadụ nwụrụ na nlọ, ebe a na-eziga ozi na mmadụ ga-anwụ na be unu. Ife ị ga-eme bụ ijeje kwakọta ụdị ibu a. Ebe anụnwa bụ akpati ozu. Mgbe anyị na-aga ụka na aba ịfụ akpati ozu a, anyị na-eweli ya na akpati ozu ọbụla ịfụrụ na be dibịa bụ ọgwụ na dibịa ahụ ji wee gbu mmadụ. Na ndị ụka mere mentality anya anyị believe na dibịa ọbụla na-egbu mmadụ. Na akpati ozu ịfụrụ ndị dibịa ọbụla ji akpati ozu ịmanụ mmadụ ka ọ kpọbara n'ime na oge egbu mmadụ n'ọnya na-egbusisi onye nwụrụ ọbụla dibịa ahụ gburu. Mana nwanne m gee ntị, otu esi achụ àjà bụ a na-eji ibe niile bụ point of contact ka ọ na-abụ. Ibe niile bụ point of contact ka eji eme. Akpati ozu a bụ na eji ebupụ ọnwụ. Onye mmadụ na-abụ ọmụta nwa ọnwụrụ na-achụ ụdị àjà. Onye na-alọ nlọ na mmadụ nwụrụ na biya na-achụ ụdị àjà. Onye na-alọ nlọ ebe ọ na-abụ onwe ebe ọ na-agbala ọgọ ọ gbagbulu bọyị mbụ na-achụ ụdị àjà. Onye na-alọ nlọ ebe ọ na-agụ praịmarị skuul ọ gụbulu mbụ, onye na-alọ nlọ ebe ọ nọ na exam hall na-achụ ụdị àjà. Onye biznes ya na-ada ada na-achụ ụdị àjà. Onye amosu na-enye nsogbu na-achụ ụdị àjà. Onye ndị ori na-eteretin na ba ga-egbu na-achụ ụdị àjà. Onye ile ike na-achọ ka o mee, onye na-ewesa asidentị na-achụ ụdị àjà. Nwanne m Reverend ka ị na-ege ntị. Àjà na ịfụrụ n'okporo ụzọ bụ ọgbọ na uke. Ọ bụ na ị metụrụ ya ka ije webupụ àjà maka na ibu olu uke dị onye ahụ na-arụ o ji maka ya wee chọpụta ya. Ebe a bụ akpati ozu.
akpati ozu unu nwa bụ na mmadụ ga-eji ya wee gbalị isi ya, onye ọnwụ na-achụ ọsọ, onye agwala na ọ ga-anwụ, onye ibe ike dị iche iche na-eme, onye a na-agụ ya na ọgọ ọnwụ elugo, onye na-alọ nlọ ọnwụ, onye na-abụ ndị nwụrụ anwụ na nlọ, onye na-eli nli nlọ, o were akpati ozu a wee chọpụrụ ndị otu ya nwụrụ anwụ aja, sịba ndị a na-eliri eni ka enyi ebe, sịba ndị a na-akwara akwa ka akwa aba, wee were akpati ozu a sịba na ya na-enyi akpati ozu a na ọ bụrụ ozu ya ka ị ga-enyi na ya na-eburu ebe akpati ozu a, ba were akpati ozu a bupụ ọnwụ n'ezinụlọ ya, bupụ ọnwụ n'ebe ụmụaka ya nọ, bupụ ọdịda biznes ya, bupụ ihe ike ya eme ya, bupụ ibe ọbụla gbasara ọnwụ, mgbaji ụkwụ, mgbaji aka, nwa asidenti. Den ibe a bụ ewu agbokwara agbokwo, ewu abụ ụtalị na-abụ ewu, egbula ewu abụ nwa ewu na ya, iwelie wee mere ozu na ozu ka ọ bụ ibe mgbokwo. Ibe mgbokwo bụ na mmadụ na-eme biznes ọ da-aga, na ihe mmadụ na-abụ ọ dị ime ọpụrụ, na mmadụ na-abụ ọmụta nwa ọnwụrụ, na mmadụ bụ mgbe ọbụla na-eli nri na nlọ, ibe mgbokwo, ibe na-eme gị ibe akara aka nya ka eji eme. Nke anụnwa bụ ụdọ ọbụla ekele mmadụ na mmụọ na-eji atọ ihe. Amosu na-eke mmadụ ụdọ, ndị otu na-eke mmadụ ụdọ, ọgbanje na-eke mmadụ ụdọ, ọgbọnuke na-eke mmadụ ụdọ. Jee na my previous video ebe nkụzi maka ọgbọnuke ka ị ga-enye ọfụma. Jee na my previous video ebe nkụzi maka ụmụada ka ị ga-enye ọfụma. Jee na my previous video ebe nkụzi maka ndị dada ma ndị ejima ka ị ga-enye ọfụma. Ndị ọgbanje ga-enye ọfụma. Ebe a bụ aba anụ, ebe anụnwa bụ ọka mgbokwo, ọka ọkpọ. Ebe a bụ nụnwa bụ ube na udene. Ebe anụnwa bụ nsịkọ. Ebe anụnwa bụ mmanya ike. Ebe anụnwa bụ akị. Ebe anụnwa bụ awọ. Ibe a niile ka anyị agụdo wee welie wee ngebe n'isi onye wee kpebe ekpere wee weli ibe niile enwụrụ anwụ. Ibe niile awechara ebe ọ na-alụ. Ngwubi ya na vidiyo eto ogologo. Ibe niile awechara ebe ọ na-alụ. For instance, this mmanya no ibe ike anyị ga-eme ya na-eji mmanya wee na-ebupụ ya na ibe a bụ mmanya ike a na-eji ka ibe ji asa ndụ wee na-achụ aja. Nke anụnwa bụ agbalịgba chen, asị na ọnwụ onye ga-egbu ya na-eji ọnwa na-eji chen a wee na-akụdo nya bụ ọnwụ. Ụzọ na ọnwụ ga-esi wee bịa na-eji chen a na-akụdo nya bụ ụzọ. Ọnwụ ajọ ibe na asidentị na ọ ga-enwe na-eji chen a na-akụdo nya bụ asidentị. Amosu ndị na-ata nya bụ onye eji chen a na-akụdo nya bụ amosu. Promise and fail na ọ na-ewe eji chen a na-akụdo nya bụ promise and fail, aso on and so forth. Ife anụnwa bụ nkakwụ. Ife ọbụla na-esi nkakwụ isi dị ya na-arụ. Ogwumagana na-adị ya, ibe dị iche iche na-adị ya, ewee wekọtasị ibe a niile wee wunye n'ime nkata. For instance, o nwere nke na-abụrọ nkata ka a ga-eji wee bupụ ya. O nwere nke a na-adọba ị na-anya ebe ịfụ na o nwere nke ọ fụrụ adọba na nkata. O nwere nke na-ekechi eguchie onye otu a, eguchie onye otu a kee nye eke, ịmana nke a bụ the stubborn na ọlụ siri ike ka a na-eke eke. O nwere nke na-egwu ana nie na ana. O nwere nke na-egwu ana nie. O nwere ofu one of our brother kwa mfụrụ jelu gụpụta ibe mmadụ melụ, ibe mmadụ nili na ana gụpụta ewu. O nwere nke na-egwu ana nie enye ebe abụ bụ onwe ozu maọbụ onye na-agba mkpụrụ mmiri maọbụ onye ọnwụ akwụrụ na ọ yabago ọya na ọ ga-anwụlele. Dọkịta egwugo na ọ nwerozi na onye a ga-anwụ. Ụdị aja enye ekpuchie ya. So ibe a bụrụ ọgwụ pastọ akwa nji bụ nya ga-eji achụ aja akalogheli. Ọ bụrụ ọgwụ ekele ibe eke iwe wu ya n'ụzọ. Ọ bụrụ ọgwụ a na-edebere ọgwụ n'ụzọ. A na-edebere ọgwụ n'ụzọ ma ejiri nkata bupụta ọgwụ. Ibe aba aja ụmụada, aja akalogheli, aja ibe ike, aja asidentị, ọnya bụ aja ya. Ọ bụrụ m chụrụ aja ebe ahụ amagwuru m mgbe a chụrụ, mana m sị ka m gba gị ebe ị na-amarọ nke bụ pastọ maọbụ reverend maọbụ nke bụ onye na-esi na ị na-eje ụka. Ibe niile anụ nwee na-afụ n'ụzọ abụrụ destini mmadụ ka ekechi, maka na unu na-ewu ya na destini mmadụ esogbu m etie mgbe ahụ, mana abazitere m n'ime omenala wee ghọta ọ bụrụ destiny mmadụ na ọgbọ na uke dị mmadụ na-arụ ka ebupụlụ the very very culture nke ị na-eji ebulu nya bụ ibe, maka nya bụ ọgbọ na uke na-anabe gị. O mezi gị na ndụ gị nke o mee gị na ndụ gị ọzọ, ma o mee ụmụ gị uche gị dị ya. Onye ka nsị ka nkọwala unu, onye wezikwa ajụ nya jụọ m na comment section. Una afọ the video ihe Nmiri Eweilo bịa pụọ ebe awụ ka o deceive ndị ọ na-edeceive. Ihe awụ ndị mmadụ ka ekechiri ya, ọ sị na ada agwọ ọgwụ bipụta n'iro. Ka ezi ihe mere ya, ka ezi ihe ekere eke ma ọ bara kpati ya ebe a, ka ezi onye akpara afa wee tinye ọdụ steeti. Ị chọrọ ịma ihe mara ihe, hapụrụ ndị a deceivers. Ndị ewonu ije ụwa.